uche ka mbịara ibunye ụmụ nwaanyị kịta uche ka mbịara ibunye ụmụ nwaanyị asụkwara na ịbụrụ nwaanyị gịkwa ntị n'ọkwa dị oke mkpa ịma Disemba erubego mbiesie ego uche a na-eme expect ịṅụ mmanya gị na Jenụwarị ọ Ista kpọkwa m MC na-ekwe ntị ka m nye gị uche na-ege ntị gee ntị. Ọ bụrụ na ị bụ nwaanyị ọnwa Disemba na-eweta aka 18, 19, 20 naba village ị na-anakwọ achịkwana mini skirt achịkwana trouser ịmagonu golu ụmụ skirt na-agafe ikpere ụmụ ga na-agafe ikpere yọtago yibulu onye Katọlik golu Bible Good News Bible with separate ịmagonu with olive oil ị na-eje money mass na ịnaluo ọkụ 5:30 je money mass ị na-eje money yibulu onye Anglican igolu akwụkwọ ukwe na Bible akwụkwọ ukwe ịmagonu nke eji agụ ịmana ndị Anglican na-ekote ukwe ọfụma so ị na-aga onye nne ọbụla efu na village ịchọkwa ike na ya asụkwana ya mpa ọ isi ya mma si onye a mommy or daddy good evening sir yotago imagunu ịnọbụ na ịnata imagunu ihe mana ya na assemblies na-eje ma nkụ na-arụsị ụmụ ọrụ a understand so ị na-abụ ụmụ egwu a enweghị na-agụsị ụmụ egwu ụka ụmụ egwu Gozie Okeke Chinyere Udoma Rosemary Chukwu ụmụ egwu a nyeke ya na-agụ akwa na Wizkid agụ na Davido so ị na-emegunu ndị mmadụ na-asị obi eluka nwa n'obi na nwa abụkwa nọọsụ mmadụ na onye nụtalụ nwa nọ nụtalụ n'ezigbo nwaanyị nna nekwa anya fere nnọọ ka o si eje nkwụ na-echu mmiri n'azụ ụlọ n'imegunu onye akụnye ya na-esi na-ekwu onye abụ ndị otu anyị ndị nọ Malaysia Lagos Ọnịcha anyị natabazịa mgbe ife ọrụ bụ na anaghị kọmentịrị anasịzịa ngwa onye efe na nwa efe adịka so after everything mgbe I recommended you mmadụ 4 or 5 ofu onye ya adịkwu n'ụwa before you know it ịkpọ m MC anyị abịa ṅụọ nkwụ ketago so uche ka m na-ebunye ụnụ ka ihe alịsịkwa na agbacha Disemba na ụlọ onye efu na ụlọ onye efu ọ bụrụ na ụlọ wee je gbakọrọ ị na-eso ndị your cousin ndị chingom boys uche gị dịkwa ya ọkọ nwaanyị ka uche ka m bịakwa mess